ezi aha ka ego anyị kwere ekwe kọwaziere anyị ezi aha na-ewetekwu ego nke ya ndewo maka na ezi afa mere mmadụ ya eji nọrọ na mba China wee bunye onye nọ na mba Naijiria ahịa o ree ya eresie ya mụtara ya ego ndewo ọfụbere ya anya ezi afa ka mmadụ nọ na Canada ihe eji eburu afịa bunye onye nọ na mba Naijiria ọ bụ onye nọ na mba South Africa o resie ya o weghachiri ya ego maka na ihe ọ na-eme bụ ka afa ya dị ndewo mana ezi afa ahụ nke ego ọ na-anọdụ ndụ dụkarịa ego na-agwụ agwụ ma ezi afa anaghị agwụ agwụ ndewo maka na o nwere ofu ihe mere ofu ụbọchị eji m ụgbọala si ebe a na Enugu ofu nwata wee kpọọ onye ahụ bụ onye inyi nwadị inyi o wee kwụsị m ihe o mere m jọrọ njọ ukwuu mgbafee ya ekwere nkwụsị mgbagide ruo na ụlọ akwụkwọ nke ụmụ nwaanyị a na-akpọ gesai ofu bụ ọ dịka otu esi bịa zi ozi si ọ bụ na nwanne nne onye a ọ bụ na nwanne nne onye a nkụziri gị na ya dị n'ama ya na ezinụlọ ya dị n'ama chi Boniface aka gị n'ọnọdụ ndụ n'ọnọ ndụ ahụ n'ụdị ihe a i mere kedu ihe ya eme onye a ekwuru m ihe ọnọdụkwa ndụ wee tụgharịa ebe ahụ m nọ wee naghachi azụ bịa buru onye ahụ maka ezigbo aha nwoke ahụ na otu o si wee buo ndụ ya ọ bụrụ ego agasịgbo a na-afụ mmadụ asị agara m ime gị ụdị ihe a mana ewepụ maka nna gị maọbụ nne gị ma emee ya ọ ya bụ ezi aha nke ego ezi aha na-eweta ego ma ọ bụrụ maka ego nke ọbụla ọcha gbute ọchara gbute ọ na-emebi ihe ọ mmiri enu dibịa kwuru nke ala eziokwu bụ ọ bụ onye ọbụla hụrụ nwanne siri ọ bụghị nwanne ma alọ ma ihe ọ na-eme mana ezi bụ ezi aha ka ego merugwu nwanne umeli ihe ọma ya bụla megbugwelu sira ihe ọma ha imeri adụghị mma ya yara shima mee ya chere ihe Chineke nji ada agọziwu anọtụ mmadụ na-agọziwu Chukwu na-agọziri mmadụ ihe ọma ọ na-eme ya bụ Chineke na-enye anyị ụgwọ ọrụ anyị so onye hụrụ nwanne ya nyere ya aka n'ebe ọ dụle njọ mgbe ọ chidole ahụ temsichọ ikwu kem ezi afa ka ego o nwere ihe dị n'ụwa a ga-eji tụnyere ezi afa duto ezi afa ga-eme ka gị na chi gị dị na mma ọ bụrụ na ị nwere ezigbo afa ụwa onye ahụ bịara bụ ụwa na n'iyi ekwenukwana ezi afa ka ego eziokwu ka iko ezi afa ka ego bụ ihe ọma ị nwere ike imere mmadụ ma mmadụ nwere ike imere gị nke mere na ndụ gị gwa gị mere na ndụ m kọwara anyị mmadụ jọpụtara m nwa n'ọnwụ ebe m nwere aksidenti gosi na ezi afa ka ego jọpụta m ahụ gwọọ m ahụ m merụrụ bifo hapụ m natawa be anyị ndewo onye ahụ ụbọchị m bịara onwe mgbe o ji dewe anya na m ga-abịa bee ekene bie ma ọ kpanyebe ego na Anambra mbịa bie si na m bịara ikenye n'ihe ọma o mere m ọ ya bụ ezi afa ka ego ahụ emekwere m ihe m nwere ike ime ebe ọ nọ mana o kweghị nnabata ya mana ndị be ha nabatara ya sị ya nata m ihe anọghị ezi afa ihe ọma o mere m kpatara m ji bịa inye ekene ahụ